ụmụnne m ana m ekene unu achọrọ m ka unu gee ntị ọfụma o nwe eziokwu na-agba agba na ntị mana achọrọ m ka unu negodo anya n'ife nwaanyị ya kwuru o nwe ife o kwuru ebe anyị enyere ndị be anyị bụ ndị Igbo aka amara m onye Igbo ka ọ mana ajụrụ ajụjụ a n'oyibo nchọ ka m were ya kụziere ndị be anyị ife ana m abịa. Yeah. So tell me, why did you give birth to your children in the US, in the States? Because when I was young, before coming in Europe, I used to see all those people that are born in America when they come home, but I regret it, trust me. Really? Yeah, I regret it. Because it's like I have none, Why? Because they're white. Not everything you see brilliant is gold. Not because you see the American children, they look plump, but it's just waste, They can't cook, they can't speak your language, they don't want to do this, they don't want to do that. You can't talk to them. It's like you waste all your time. It's something I regret. Do you understand me? But they are American citizens. They're living here with me. They're living in Italy. They're in Genova. One is a doctor. One is kind of architecture. Then my son is back home with his 4 children, But it's like I don't have. But anyway, important everybody is good. But what I'm telling you is that if you can born your kids in Africa, give them a home training, good training up to 12 years before bringing them in Europe, I approve that. But to born them in there, give them education-wise and everything, at the end you will be alone. That is my opinion. Yeah, I have 3. So, like, you feel like you are alone now? Not like I feel like I am alone. I'm very lucky that I'm married. But, I'm not having that effect of mothering this thing with my children. It's like I'm having friends around. When they like, they care. When they don't like, something like that. You understand me? Yeah. So, you see, like, having kids abroad is kind of like waste of No, it's a scam. Really? Yeah. They better born their kids in Africa. Then they can bring him here if you want. If you born him here, take him home. If you're born here, after immediately 3 years, take him home. To spend up to 10 years. When he's 3 years, take him home, after up to 10 years, then you bring him back. So that he will get addicted to our culture and our tradition. And see other children know what is respect. Because children of this age, they don't know what is respect. They don't know the difference between mother, father, and friends. They can talk to the mother, father anyhow. They don't give a... Why? Because the education, the Western world here, has turned everything upside down. So if you want to give your children a European document, that's cool. But arrange them. You born him here or her here, take him home. After 3 years here, take him home. When he's 10 years, bring him back. Then he has conscience. He know the difference. So you see the poor ones, then when he come here, the advantage of what he has, he will get regards. You will not lose the value of things. So does it mean that Africa have that more standard education or have that good No, upbringing? because Africa, we grow up alone with other children because we live in neighboring homes. No matter anything, children mix up, they grow up together. In Europe, they close in apartment. From apartment to school, all these things. Most of them is a kind of way of sfogo. It kind of just for kind of like isolating the child. It makes them bring out this attitude because they are not free, just like animal. Dog. When you buy dog need to run. When you don't give him chance to run every day, you become aggressive. So children are like that. When they don't have the opportunity, just the way we live in Africa, we went to swim, we went to run, we fight, we do this. At the end of the day, you are tired, you sleep. You understand me? Here, there's not that opportunity. So they have their system here, from apartment to school, from school maybe second school, from the second school. I mean to say, university. No. So it makes them grow up somehow. Una no ebe ọkọwa ife Western life na-eme ụmụazị be anyị amụrụ ebe a na ọ na-regret ife o ji wee nọrọ ebe a wee mụsị ụmụ ya na ya na di ya nọzi lonely na ụmụ ha dịzị ka outsiders to them na onwero culture anyị nwere na be anyị ebe a bụrụ part of them. Efu na o buo na nkụ buo nkume mara ha na bụ nke ka wee dị arụ. Western life is not civilization. Ekwuona m ya severally. Western life is not civilization. Ọtụtụ ife a na-emebe ndị ọcha ka ha si azụ ụmụ ọ dị iche n'otu anyị nwa si azụ ụmụ. Ịmụgodo ụmụ n'obodo Igbo kwesịghị ka o mee affect the culture. Ikwesị iji wee na-azụ ha mana ndị be anyị eche na n'iru ebe ahụ echezo ebe ha si bịa ọtụtụ enwere ike itrace their roots. Ọ jọgburu onwe ya. Wise people learn from other people's mistakes. Mana unwise ones learn by experiences. Ịchọ ka ile know by experience, you may not live to tell the story. Ụnụ fụrụ na-akwa ka nwaanyị a na-akwazi kịta akwa arịrị. O kwesịrị ka ife mee na panya mmekwa again mana ọ na-eme taa. Ife mere ọtụtụ ndị Igbo na panya ndị nna nna anyị na 70s and 80s. Ọtụtụ ndị na-ebe ahụ wee chezo ebe ha si ebe ha na-ebi ndụ na panya. Ebee ka panya dị na Equatorial Guinea. Ụnụ afụrụ ife si Equatorial Guinea wee bịa ụbọchị a. Ofu nwoke na-ebu nwunye mmadụ 400. Ofu nwoke. Ife abụrụ haza nke a mee na Equatorial Guinea nwoke o wee cheta ka ọ dị ọfụ n'obi anyị
maka agwaghị ndị Igbo be anyị eneghị anya nwoke abụrụkwa onye Igbo, nwoke ebutere ya gịnị ya. Maka ọtụtụ ndị papa anyị gbara ọfụ ogiri na panya anatarọ, ọtụtụ na-anụ panya mana ha mara ebe ọ dị. Ọ bụrụ mmadụ ịtọ na mba dịka ọfụ ogiri, mana nwa m ife na-abụ ojeje ọnata n'ụlọ ka bụ onye adị na ọ na-ana. Ọnya bụ ife nwaanyị a na-akọwa. Gekwa ntị, ọ bụrụ na ị mụrụ ụmụ abroad, gba mbọ gbanata ha ụlọ. Ejekwana tibe insekuriti, ekwuona m ya. Ọ ndị nwe obodo na-edozi obodo. Ndị Amerịka doziri Amerịka, ndị London dozi London, ndị China dozi China, ndị Spanish dozi Spain, ndị France dozi France, ndị Finnish dozi Finland. Otu a ka ọ dị. Nke be anyị bụ onye ọ na-agbapụ mgbapụ ịgbapụchazie ndị ohi akpakọrọ obodo, ndị na-achị efi akpakọrọ obodo. Kedu ife ị na-eme? Mgbe ọ na-eme riot, ọ rehearsal to war. Ife ifuru na-eme kịta na-afịọ kịta, ọ maka na the good guys is scattered all over the places. Anyị na-akwụgharị ịmụsị ụmụ gị abroad, ha mara asụ Igbo, iwere ọrụ na-akụ ya, they cannot speak Igbo, mana ndị nwe oyibo dị proud of their language. Ị nọrọ abroad, ife na-adị eme gị, ụmụ gị amara asụ Igbo, ị marọ culture be nna gị. Uche anyị dị ya ka anyị nata nọ n'ụlọ. Onye ka o ji dị mkpa maka ife m na-ada agwa unu maka ya. Ọbara ndị Igbo efegharịzina na mba ụwa. Ekwuona m maka Lion Business Park, unu ya afụkwa nke egosiri na Aba afịa alụrụ ọfụ, nke a bụ sọọsọ afịa ọmaka. Mana na Lion Business Park ya na-ekwu, a sị ka m wetaziere ndị prototype ka unu wee fụ ife anyị zubere ebe a. Maka city ka a na-alụ ebe a, ọ bụrụ ka a na-achọ ịlụ na alụwaghị alụwa. Ma estate ebidogo clearing ya, everything agabago, all microcosm of heaven, all miniature. Ife a na-arụ ebe a bụ the best of its kind, all best of the best, the best among equals. Ọ ife a na-arụ ebe a. Lion Business Park, nee ya ka ọ na-aga. Ebe a ya enwe 22,000 shops. Nee ka shop ya dị very spacious. Nee otu a blocks ya dị, moto ya ada agba n'iru shop ọ na-agba n'azụ. O nwere ebe ya afụ ụdị ya. Shop ọbụla every block moto ya ada agba na ya. 22,000 ka shops ya adị face o. Enwesi different plazas dịkwa ebe a. Enweziri residential estate a enwe 3 types of structures, ma bungalow, ma block of flat commercial building ya na duplex. Ife ebe a nọ kịta anaghị egburu ya na ntụ, nke a na-eme December and the January promo nke New Year. Agbachara na New Year, agwaghị price ebe a ibu aka n'isi. Lion Business Park ọ dị na 9 mile n'Enugu steeti. Ma ọ na-ekwentị ndị God's Agenda ka anyị gị n'ife a na-eme, abụkwa na ofeke amụrụ mgbe e kere nkụ ụkwa. Kemgbe anyị ji wee na-eti na-akpa agbọ, ndị be anyị egewego ntị maka achụwago over 500 investors ebe a. 10,000 shops nọ under construction, over 300 buildings now ka a na-achọ ibido lụba ozugbo. God's Agenda Residential Estate ọ ife a na-arụ n'ime ebe a. Enwe ebe a na-akpọ Lion Square, ebe a ya dị enwe night life. Ọ bụ na international market mechie, ịpụta ebe a, ife ọbụla ị chọrọ n'ụwa ihe enwetakwa ya ebe a. Na 5-star hotels, na Ecoswell line, ọ ya adị 5 n'ime ebe a. O nwere ebe nwere 5-star hotel na the whole southeast. Enwere ebe nwere amusement park na the whole southeast. Ebe a ka ihe enweta ife niile a. So enwere market squares, enwere residential estate, enwere shopping mall, enwere exhibition center. All the factories and warehouses si dị ebe a. Ebe ha ya da sample their products. Ibi ebe ọ masị gị, ijebe na the factory arụ ọrụ gị ya. Nke kacha nke bụ na ebe a bụ free trade zone. Ebe ya da agba container gị na-eme export afịa na arụ ebe a without import and export duties. Lion Business Park. Kedu ife a na-akọwa? Promo anọ na ya kịta bụ sọsọ 750,000 naira etighi na group. Ịbụrụ gị a member of the park, you can import your goods without paying import duties. Ebe a ya emeghị ya bụ na park ebe a. Ọ bụrụ onye port bọda papa ka ọ ya abata, ebe a ya anọkpọghị ya for inspection bụ na park eme akwụ 1 naira. Free trade zone. Ọ Lion Business Park ebe. O nwere ebe a fụrụ ụdị ife a n'Afrịka. Ebe a fụrụ ife yiri ya nọ bụ na China and Dubai. Anyị wee see nke ka ya nọ. Ne the master plan. Ne all the features na efe niile na-afụ ebe a. Ọ ife ya dị ebe a. A na-alụ already. Ne concrete roads or central security cameras or maka traffic lights. Ụmụnne m nke a dị egwu. 9 mile n'Enugu steeti. Enwere flyover si n'Enugu Onitsha expressway ebe anyị na the master plan. Ọ dị captured. Ụzọ esi ebe a ruru ebe ịnọ. Ada ekwu okwu mmiri ebe a. Mmiri bụ the best, all spring water. Na 9 mile n'Enugu State, na custom toll gate, 1 pole from express. The best of the water, onya ka all the breweries, ma akwara Fambaka ji wee dị situated ebe a. 750,000 naira.
December promo ya na New Year promo ọ garakwa na asịkwana na m agwara gị mgbu a na-eti ada m etikwu ya na nkịtị ọka ndị mmadụ nụrụ olu m ndị nwere isi ọma na-abata ebe a kwa ịsọ 750 agbatịarụ gị nke ọzọ n'ahụ ọ bụrụ nke estate agbatịarụ gị for years enwere nke warehouses 40 square meters warehouses ịkwụọ part payment agbatịa nke ọzọ ife niile abụ obere ego ife ọrụ na-akpọ investment na afọ na you must sow in pence in order to reap in gain. Ekwekwana ka ife aganarị gị Lion Business Park kpọọ ndị God's Agenda Production n'ekwentị ka anyị gị n'ife a na-eme nekwe ọrụ ka ọ na-aga n'iru a sịkwana ngaramarụ ekwukwana m ya kịta ka ụwa nụrụ olu m zisa ihe onyonyo a aha m brother Paul Chigbo ka ọ dị unu anụgo maka Lion Business Park anyị anụgo fanụ na night mile n'Enugu ebe wepụtara ịrụ nnukwu ahịa maka ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị o. Hit Verge on the beat. egwu ọma dịrị m Ka ijebe ala ịgbadigo mma ka ijebe. egwu ọma dịrị m Ka ijebe ala ịgbadigo mma ka ijebe. ka na ijebe n'ala Ka Igbo ijebe ala ịgbadigo mma ka ijebe. ọkwa ebe ife dị mma Ka na-adị ijebe ala ịgbadigo mma ka ijebe. Lion Business Park Ka ijebe abịago ala ịgbadigo mma ka ijebe. abịago maka mmepe Ka ijebe obodo ala ịgbadigo mma ka ijebe. maka ọdịmma ndị Ka Igbo ijebe ala ịgbadigo mma ka ijebe. ị ma na nke a bụ nke Ka anyị ijebe ala o ịgbadigo mma ka ijebe. agụrụla amalụ n'ebe Ka ijebe ya ala ịgbadigo mma ka ngwa ijebe. kpakọrọ bata kpakọrọ bata Ka ijebe ala ịgbadigo mma ka o nwere ijebe. ibu o wele ofu Ka ijebe bataba ala ịgbadigo mma ka onye ijebe. nwere ịtọ ngwa wele ịbụ Ka ijebe bataba ala ịgbadigo mma ka ijebe. Ka ijebe ala ịgbadigo mma ka wele ijebe. wele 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 Ka ijebe ala ịgbadigo mma ka ijebe.